aka Onyami eze egwu nke ndị Anam Onyami Music Empire where you come isi music nwanne by Ifeoma dị agụ agụ nwanne anyị na abaya obele onu live ntị adịkwa nwanne ọkalịrị otu nwanne ọkalịrị ya Ifeoma dị agụ agụ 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 ụmụnne m Ifeoma dị agụ agụ egwu na-etika mba bịanụ ụmụnne m na Ifeoma dị agụ agụ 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 onye chedo oti ọnụlụ edu na ibe njikwa nwa bụ ụmụnne m onye ga-edo ntị ọnụlụ Ifeoma dị agụ agụ tata na ọ ga-adị echi niile na ọ ga-adị nwanne echi nya ga-amake na lezelenụ na ọ dị agụ agụ ọ dị agụ agụ ụfọdụ ndị ka olulo tata ụfọdụ ndị ka olutala echi mgbe o ji luo gị ị ga-ekene Chukwu abịa mma Ifeoma dị agụ agụ onye ọbụla nke na-egbochi Ifeoma mmadụ ibie dezienụ n'oke nke gị na ọ ga-agbanarị gị n'ụwa onye ọbụla nke na-egbochi Ifeoma nụ mmadụ ibie dezienụ n'oke nke gị na ọ ga-agbanarị gị egwu aka ndị bịa ụmụnne m na Ifeoma dị agụ agụ ọ dị agụ agụ mmadụ melụ ga-amara nwanne m ije kene ọya ọ bụ ka Chukwu kele ụwa gozie gị ọ na-adị mma onye Chukwu yela oke obilienu bụ na-ekene chi onye ọbụla na-ekene chi adụbela egwu abụ Ifeoma n'aka ndị bịa Ifeoma dị agụ agụ ọ dị agụ agụ ebighị ọ na-agụ na be gị arụ na ọ dị agụ be mụ ọ dị agụgọ be mụ ebighị ọ na-agụ na be gị nwanne na asị na Ifeoma dị agụ agụ onye fụlụ onye ọ na-agazilu suli ihe nwele ahụ kwe mala okeke gị na-aga nwelele gị na Ifeoma dị agụ agụ onye mere ọgọ nwanne m n'aka ya ekene obi dịghị m ọzọ nwanne m ndị ọ ga-adịle mma egwu abụ Ifeoma dị agụ agụ ka nje nwere ekene ka nkene nwanne m William Nwachukwu Udogwu na South nwanne m William Nwachukwu Odogwu William Nwachukwu nwa m enwere ụmụ nwa Chimeleze nụa chi ga-emego gị ngosi arụsịkwa Udogwu na South William nwanne m ibe iji mmụọ ga-egbukwa n'egi na Ifeoma dị agụ agụ ọ dị agụ agụ
odogwu na South nwanne m Wuli Nwachukwu Ọjị Agosiri Okwuome 1 na Nam isokwe na ọmọgọ ndị egwu ka nje nwere kena o ka kene nwanne m Ọgọstin Obiọra dike akọ n'obi ya bụ dike akọ n'obi eze onye ọ ga-adịle mma o odogwu na South nwanne m ọ ga-adịle mma o egwu abụ Ifeọma o Ifeọma dị agụ agụ ndị ọ ga-adịle mma o ọ ga-adịle Ọgọstin Obiọra nwa m enwere m nwa Chimeleze na Nam Ọgọstin Obiọra dike akọ n'obi eze oji nna ka nwa m enwere m eze echi Ifeọma dị agụ agụ na Ifeọma dị agụ agụ ụmụnne m Ifeọma dị agụ agụ onye ọ dịrị mma o biko gị kene chi gị arụbi n'agụ Ifeọma dị agụ agụ Ọgọstin Obiọra nwanne m dike akọ n'obi eze Chukwu ozie gị nwa Chimeleze na alụ ngozi unu m ekele gị Ọgọstin nwanne m ibe iji ma ọ ga-egbukwe nne gị Ọgọstin esi ka nkenele gị ezi oliakụ gị Princess Ọbịanuju nwaanyị ka ibie Mama Chibuike nwa m ekene yi ezi ogele m ụnụ Ifeọma dị agụ agụ n'ụwa ụmụnne m egwu abụ maka ndị na-eme Ifeọma o ibe chọrọ ka ọ ga-enweta ụmụnne m Ifeọma dị agụ agụ ma dị agụ agụ ka nje nwere ekene o ka kene nwanne m Enabde nwa Chimeleze nke Enabde nwe gbanụgwọ na ọ ga-adịrị mmanụ ọnụma nwanne m Enabde nwanne m nwe gbanụgwọ nwanne m nwa Chimeleze na Nam nwa m enwere m ana m odogwu na Thailand bili na ọ ga-adịrị mmanụ na Ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ ibe iji ma ọ ga-egbukwe nne gị ya ka nji tie n'egwu Ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ Enabde nwe gbanụgwọ igwe na Thailand ala atụmigbo transfọma igwe na-enye ọkụ Papa Chimaobi mekene ice Ifeọma dị agụ agụ Ifeọma dị agụ agụ Ifeọma dị agụ agụ Enabde nwe gbanụgwọ esụwa ka nkenelu gị Enaluo Nyama Chief Ugebe na aja Orimila tata nwa na m enwere m ana m mekene gị kedu maka aji nwaanyị Madam Bright Restaurants and Bar ọ ga-adịle mma Ifeọma dị agụ agụ Ifeọma dị agụ agụ Enaluo nwanne m Ugebe na aja nwa Chimeleze na alụ ngosi na ọ ga-adịle gị na mma o Ifeọma dị agụ agụ Ifeọma dị agụ agụ ka nje nwere ekene o ka nkene nwanne m na nne igwe bigo ya m nwoke nkwọ nwata na-achọ mbie na ọ ga-abụla ajọ nwa n'ụwa onye ọma nwanne m ịbụ ezi ọhịa m igwe bigo ya mee nwoke nkwọ ebe a na-agba anyanwụ udo nwa m enwere m ọhịa m ọ ga-adịle mma n'ụwa egwu abụ Ifeọma o na ọ dị agụ agụ na Ifeọma dị agụ agụ igwe biko kọnkwọ nwata na-achọ nke ya egbe a na-agba anyanwụ 1 na m enwere m ana m onye ọ ga-adịle mma esi ka nkenele gị ezi oliakụ gị Onyinye Chukwu anyanwụ ụtụtụ Mama Chinaza The Morning Star nwanyị ọma kedu maka mụ na Chiso aga ya babele nwa igwe na Thailand
ifeọma dị agwụ agwụ n'ụwa ifeọma dị agwụ agwụ ụmụnne m anya ọbụla ke na-egbodo ebe ọma o mmadụ ibie o dezienụ n'okeke gị ọ ga-agbanarị gị mgbe ọ ga-abụrụ gị na ị ga-atagbu ndụ gị n'afụfụ egwu nji ebienụ ụmụnne m onye ọ dịrị mma ya kere chukwu ọbịa m ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ ọ dị ala ọnụ ọma toni ọfọ toni nwa ọfọ gbachi melezela na mụ nwata kwata ka uche soro ọgalalie toni nwa ọfọ oji 50 eme ọgọ nwanne m n'ọgadịla mma udogwu na Thailand nwachi meleze ga n'iru toni ọfọ nwata kwata ka oji 50 eme ọgọ nwanne m nwachi meleze gaba n'iru ibe iji ime ọgọ egbugwe nne gị onye ọma toni ọfọ toni chugozie gị toni ọfọ oji 50 eme ọgọ nwanne ọkalịrị otu a ntede ọnụ ọma nnukwu nwanne m onye ọ ga-adịle mma o nwekwa halọ nnukwu nwanne m ahụ nwachi meleze na ngozi na ọ ga-adịle gị na mma o ịbụ anugwu ọhịa mụ egwu nwakwa halọ ka ị na-aza onye ọ ga-adịle mma n'ụwa ugozie gị ọ bagala isi eze onye wife na echi ofu aka ewere ife ya Idowu na Bangladesh mekene gị ọmọgọ ndị egwu ifeọma dị agụ agụ ifeọma dị agụ agụ ifeọma dị agụ agụ ụmụnne mma ndị ọ ga-adịle mma ice ntị adịkwa kedu maka UBC Udenze Basili Chinedu Chukwudalụ ezi oyi UBC ọyọma Udenze nwachi meleze nke Basili Chukwunedo ọyọma o Chukwu gozie gị Chukwudalụ n'ifeọma dị agwụ agwụ ifeọma dị agwụ agwụ ụmụnne m onye meela ọgọ nwanne m ya ka ihe ekene obi edeghị mma ọzọ egwu Basili Chukwudalụ onye ọ ga-adịle mma n'ụwa onye ọ ga-adịle mma Chukwu gozie gị nwa m enwere m ọhịa m odogwu na Thailand mekene ka nje nwere ekene ka kene nwanne m onye ọma m Chinedu nwa bụ nwanne Obi ibu akụ enwe ebe ọ dị ifeọma dị agwụ agwụ ifeọma dị agwụ agwụ onye ọma m Chinedu nwa bụ nwanne Obi ibu onye iwe akụ enwe ebe ọ dị Chukwu gozie gị onye ọma Chinedu onye ọ ga-adịle mma Chiedu ọhịa m gozie gị n'ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ ezi papa Chineke mekene kedu maka mmasị Chukwu odogwu landlord Chiedu ọhịa onye ọma nwaka ibie onye ọ ga-adịle mma o Chukwu gozie gị mmadụ ka ibie onye ọ ga-adịle mma n'ụwa Igbo ji akpa ego ego ji akpa bụ ego ka nje nwere ekene ka kenelụ gị ya bụ ana-egwe ọgụ jọmpe ya bụ papa Starboy ọnụ gwụrụ njọ ga-egwu mma ọ ga-adịrị mma n'enu ana-egwe ọhịa m ana-egwe ọgụ odogwu nwachi meleze gaba n'iru ọ dị agwụ agwụ ifeọma dị agwụ agwụ ana-egwe ọgụ aka jọmpe papa Starboy ọnụ gwụrụ njọ n'oge gwulile mma odogwu n'India
ọnọma nwobu dọchi ubu a na-eso onye ọma ife ọma dị agwụ ka nje bulu ekene ahụ ka nkene nwobu ya bụ nwobu ọya mụ oji taisi eme ọgọ nwanne m nwa m enwela ụmụ nwachi mele eze gaba n'iru tugozie gị maka adịla mma ibe iji ma ọgụ egbukwe nne gị ubanes iji taisi eme ọgọ egwu ma na-aba mmịata na mmịata obodo eze ebe si mụta enwegwu ka nje ke nọ ya mụ onye ka nwanne m nwa Silvesta nwikwu obodo onye ọ ga-adịrị mma onye ka n'ifeọma dị agwụ ọ dị agwụ onye ka Silvesta Ikwogbo aka akwụnwere oge na mmịata anam odogwu ndị a mekene gị ifeọma dị agwụ onye ka nwanne m onye ka nwa Silvesta akwụnwere oge nwanne m onye ọ ga-adịrị mma odogwu n'obodo oyibo onye ọ ga-adịrị mma n'ụwa ifeọma dị agwụ ọ dị agwụ tata na ọ ga-adị echi niile na ọ ga-adịkwu nwanne echi ihe a ga-amaka na lezere na ọ dị agwụ ọ dị agwụ ka nje nwere ekene ahụ kenenụ nwanne m onye kwere obubu kizito nwanne m kizito nwa mama onye ọ ga-adịrị mma ebighị n'ifeọma dị agwụ ebighị n'ifeọma dị agwụ onye kwere obubu aka kizito nwa mama odogwu kenelu mụ ya bụ ogbuevi obu gọzemele m wee si igbo dike ahụ ọmụrụ ọmụmụ papa na lungozi tugozie gị na papa ọmụrụ nwa gị eli aka nwụ ya n'ifeọma dị agwụ kedu maka eji ike obele nwa ifeọma dị agwụ ice ifeọma dị agwụ ifeọma dị agwụ ụmụnne m ka nkene egburike ụdọchi omeli butiki ezi papa chukwu emelie edesunọ son ọnọmegbu n'ike nwa wayodo nwachi meleze odogwu unumekele gị egwu abụ ifeọma na ọ dị agwụ ebighị na ọ dị agwụ ya bụ egborike nwa wayodo onye ọ ga-adịrị mma omeli butiki nwanne m nwachi meleze gaba n'ihu ezi papa chi emelie onye ọ ga-adịrị mma egburike waya omeli butiki odogwu na ọgwachi mekene gị tugozie gị onye ọmụ omeli nwanne mma omeli butiki gaba n'ihu ka nje ekene nwanne gị ụdọchi edeso nọ ụdọchi waya nwanne gị onye ọ ga-adịrị mma ya bụ Makivilia nwachi meleze nụ ahụ ya bụ odogwu n'India ụdọchi edeso nọ waya Makivilia anam alaye n'India mekene gị n'ifeọma dị agwụ egwu a ka nje echila ọnụ ijo ijo
Aji Ifeọma dị agwụ agwụ Wano kalere otu alive Anya by obelonu Ayo mama Egwu muganje biano Ụmụnne m egwu ndị ahụ ụwa m na-adụ n'anya kere na o na Ifeọma dị agwụ agwụ Ifeọma dị agwụ agwụ ka nje kene ezi ọyị m Basil Ikem Ife melụ mma 1 na Nam Ike na Indonesia Ọnyọma Basil Ikem Ife melụ mma ya mee na ọ na-adị mma o nwachi mere eze gaba n'iru ọ ga-adị mma o ebighị na Ifeọma dị agwụ agwụ Ifeọma dị agwụ agwụ egbe eji alụmdi odogwu Basil Ikem nwachi mere eze n'onume ekele gị ebighị na Indonesia o ugozie gị ife iji mma ọgụ egbukwe nne gị ae na Ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ Basil Ikem ọmọgọ ndị egwu a sị na amala imere chumudenze na ọkwa chukwu agwụgwọ ụgwọ ya nwanne ọ kalịrị otu alive ka m kenekwa Gabriel Anikpe Ice Ọnyọma Gabe ọyịmọyọma nwa m Anikpe onye ọ ga-adịrị mma o nwachi mere zara na m Gabriel nwanne m Gabe Anikpe onye ọ ga-adịrị mma n'ọgwụ eke akụzi ụmụnna Ọnyọma Gabe nwanne m nwachi mere zara na m onume ekele gị Gabe na Ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ ivi ji mụọ ga-egbukwe nne gị ya ka ndị bịa hụ na Ifeọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ eke akụzuo ụmụnna ọkwa ịma na akụzuo na ị ga-ebi n'udo onye nwele ibi ihe nwele Gabe nwanne m onye ga-adịle mma odogwu na GAB bar na Delta State ebe ọ dị ememe ice water ezi ọhịa n'ọmụaka Gabe nwanne m ahụ ezi ọhịa ka ajọ nwanne Gabe nwanne m ahụ onye ọ ga-adịle mma ọ ga-adịle mma odogwu na Delta State na GAB ebe ọ dị ememe ebe ọle ebe a dị ele oke olele onye ọ ga-adịle mma nụ ife ọ bụrụ na anọ ojuleju Gabe nwanne m chugozie gị ihe ekwutere ka oge melu chi nwa m Anikpe Gabe bụ ọchị ọra iru ebuchie m ụbaka na m home and abroad mekele gị Ọnyọma Obinna Nwanikpe Obinna nwanne m ahụ Obinna Nwanikpe nwa m ọbagụ Obinna Chukwugozie gị aka Ụwamaka na Yom odogwu na Port Harcourt Obinna ọyọma Obinna Nwanikpe nwachi mere eze na nam unu mekele gị Obinna na Ifeọma dị agwụ agwụ odogwu na Port Harcourt obele na ọ ga-adịla oge na mma unu mekele gị ice water and I ain't alive kanje nwere kena o kakena nwanne m kesịla azụ ka Nwanikpe nwanne m ịbụ ọzọ blini ego n'Ifeọma dị agwụ agwụ n'Ifeọma dị agwụ agwụ n'ụwa ụmụnne m
onye ọma kesele azụ ka nwaanyị kpee aka ịbụ ọzọ blini ego ọ ga-adịrị mma nwachimeleze na ngozi ọ ga-adịrị ogela mma egwu abụ ebe ọma na ọ dị agwụ ebe ọma dị agwụ ọ dị agwụ kesele azụka anyị kpee aka ọzọ blini ego odogwu n'India dadi chimoya mekene ifeọma dị agwụ ifeọma dị agwụ ifeọma dị agwụ ka nje nwere ekene ka nkene nwanne m ya bụ jidofọ anyị kpee omena nwata nwanne m egwu abụ ifeọma na ọ dị agwụ ifeọma dị agwụ onye ọma ọfọma nwanne kpee chukwu gozie gị ọfọma nwanne m ọfọma chukwu jidofọ nwanne kpee nwanne m ma omena nwata nwanne m jidofọ anyị kpee omena nwata na India maneja na GAB bar Delta State Asaba n'ifeọma dị agwụ egwu ndị ahụ ọmụ ifeọma chukwu jidofọ ka nje kene nwanne gị onye ọma chinaza nwanne kpee ego gị ifeọma dị agwụ onye ọ ga-adịle mma onye ọma mụ chinaza pele aka saji nwanne saji last born onye ọ ga-adịle mma gị na ifeọma dị agwụ saji last born nwa skuul obere nwa na mma ọbụ agụ mekene gị ayomama unu mapụta ọzọ egwu ndị ahụ ụwa mee n'ahịa ekere na egwu abụ ebe ọma na ọ dị agwụ na ebe ọma dị agwụ tata na ọ ga-adịkwanụ ụmụnne m echi niile na ọ ga-adịgwo nwanne echi ya ga-amakana lele ebigo na agwụ na be gị ọ dị agwụ ebe ọma dị agwụ egwu m anaba mmịata na mmịata obodo ka nje zutezi nwanne m pasili nwanne kwe anekwe obeche ụba na-ese ezi ọhịa ka m odogwu pasili nwanne m anekwe obeche ụba na-ese odogwu nwachimeleze na nna m na onumeke nne gị ụba na-ese n'ifeọma dị agwụ gbochi ilu onye okene chukwu ọbịa mbọ ifeọma dị agwụ pasili nwanne kwe anekwe obeche ụba na-ese na atọ oge nwachimeleze nụọ onumekene gị ọ ga-adịrị mma ụba na-ese na atọ oge gaba n'iru nwachimeleze ọbụla onye ọchịchị ụba na-ese onumekene gị ifeọma dị agwụ pasili anekwe obeche aka ụba na-ese 1 na nam odogwu na atọ gate eze wine oji wine eche ọjị ice water odogwu be nwanne m ahụ chukwu gozie gị egwu nna-etiga mbụ bịanụ n'ifeọma dị agwụ ibe iji mụọ ga-egbukwana gị ụba na-ese unu mekere gị n'ifeọma dị agwụ egwu m na-aba nụnụ na mma enwere ụmụ ka njezi ụtọ ya mụ enoche mụ Bernard Nzedigwe nwachimeleze odogwu ịbụ ọgọ na-asụ ite nwanne m ite putuputu odogwu n'obodo oyibo ọ ga-adịle mma n'ụwa ifeọma dị agwụ
Onyoma Bernard Wanzedi Godogwu Wachimeleze na nam Udumekenege Ibu Odogwu na India Iviji Mogi Bukwenegi Ogoge Benego Ibu Njeshilono Arobelago Bernard Nzedi Gwanem Ogona Sike Ibu Omogo Ndi Wachimeleze Nwa Edumaki Ikechu Zediko Yabu Mpo Diko Ogadele Mpo Eze mmụọ mbọ eze mmụọ Bernard Nzedigwe aka Ogonasu Ite na India Wachimeleze landlord ka ịbụkwazi kedu maka eze mmụọ nwanne gị mekene ya n'ifeọma dị agụ kedu na ibe ji nwekwe maọbụ onye chedo ntị ọnọlọnụ ifeọma dị agụ esi oyi ilo ka nwanne m ahụ nwụdalodogwu ụdala ọmaga n'iyi nwam ikwana m gaba n'ihu ifeọma dị agụ ilo ka ụdala aka magani eze dibia mekene gị Ifeọma dị agụ ebu ndị awụwa m na ihe kere nna Ifeọma dị agụ ka nje nwere ekene ahụ ka nkene nwanne ya bụ Chinedu Chedu Obiọra ya mma ọ ga-adịrị mma nwa mịata na onye mịata obodo eze Chedu nwanne m Chinedu Obiọra ezi nwana mmịata na m aka Ousi Chess Investment mekene gị ọnọma Chinedu Obiọra gawa n'iru Wachimeleze na nam landlord nwanne m Ousi Chess Investment Ugozie gị ọ ga-adịrị mma onye mmịata obodo eze unu mekene gị ebighi n'ebe ọma dị agwụ ọ dị agwụ kedu maka Azụka Ịgbanugo from Ụmụoje Ọram Etiti Anam Agbalagba one of Anam nwanne Igine Ekomog onye amụma mekele gị Odogwu Azụka Ịgbanugo Wachimeleze na nam unu mekele gị nwaọja agwụ Agbalagba nwanne Ekomog nwanne m Ekomog Ifeọma dị agwụ ka nje nwere ekene ahụ ka nkene nwanne m onye ọ ga-adịrị mma Lenu Edochie Nwaka Ego Wachimeleze na nam Nwamuchu Odogwu Nwamuchu Usuogwu ọ ga-adịrị mma Onyoma Edochie nwanne m Nwaka Ego Wachimeleze na nam unu mekene gị Ọram Obe nwanne m Nwamuchu Usuogwu Wachimeleze na nam unu mekene gị Edochie Nwaka Ego ebighi n'Ifeọma dị agwụ ọ dị agwụ Edochie Nwaka Ego eze na Ọram Etiti Odogwu na Delta steeti mekene gị ka nje nwere ekene ahụ kenesi nwanne m eze Adaohia Nwakwa Ọba nwamụ Ịgwana m nwanne m eze Adigbo Ego Wachimeleze na nam injinia aka na-alụ n'ọbụnye ọ ga-adịrị mmadụ ibe iji mọgụ egbukwe nne gị Ifeọma dị agwụ anyị ji Odogwu anyị ji Chinedu akanye ezigbo Odogbe anyị ji nwanne m onye Ọram Obe nwanne m Odogwu na Mosodi ike na Lagos steeti
IG Chinedu aka ihe ezigbo onye ọrịa m obe nwanne m unu mekene gị ibe iji mmụọ gị gbukwe nne gị n'ibe ọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ IG Chinedu aka ihe ezigbo n'ọrịa metiti amụoso dị ka isi eje ike na Lagos steeti iso na ọmọgọ ndị egwu n'ife ọma dị agwụ agwụ n'ife ọma dị agwụ agwụ n'ife ọma dị agwụ agwụ Ifeọma dị agwụ agwụ ka nje nwere ekene ahụ ka kene nwanne m Jude Obiora eze Jude nwanne m agadịla mma onye ọrịa m obe nwanne m onye ọma Jude bili Jude onume kene gị egwu Jude n'ife ọma dị agwụ agwụ Jude Obiora eze Jude 1 na Anam double money na India landlord n'ụwa mekene gị onye ọma Jude nwachimele eze gaba n'iru n'onu mekene gị Jude nwanne m a na-elere mmadụ ele Jude nwanne m ejiri mmadụ awa akụ egwu n'ife ọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ Ajekene Igweike Papalolo aka Who No Man na him dey kill am live in Sri Lanka mekene ayọm Igweike nwanne m nwa papa odogwu Papalolo emoyoma nwa mmegwu nwanne m nwa Chimele eze na Ngozi ọ gadịrị mma ọmalụ onye na-egbu ya Igweike Papalolo odogwu na Sri Lanka kedu maka Igbago Ekwenze aka Jobless live in India brother to Who No Man onye omegbanugo nwanne m nwa Ekwenze beliri onu mekene gị Jobless onu mekene gị ọ ga-adịrị mma brother to Who No Man unu mekele gị ọ ga-adịle mma ebighị n'ife ọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ echi niile na ọ ga-adịkwa n'ụnụ ọ dị agwụ agwụ ọ dị agwụ agwụ kedu maka Kenneth Nzedigwe injinia Nwora Nwamuoba Anam na ụmụ eze Dumaya Kindred ọ ga-adịle mma onye ọma Kenneth nwanne Kenneth Nzedigwe injinia Nwora Chukwu gozie gị ọ ga-adịle mma ebighị n'ife ọma dị agwụ agwụ ọ dị agwụ agwụ Nwamuoba agwụ na ụmụ eze Dumaya ebe isi eje enu ọ ga-adịle mma ezi papa Chidera Jonathan Kenneth Nzedigwe nwanne m aka eze nwa obele nwa na-eto eto obele nwa na-eto eto ebighị n'ife ọma dị agwụ agwụ Kenneth Nzedigwe esi ka nkenelu gị ezi oliakụ gị Felicia Udemezugo Kenneth Nzedigwe aka Stanless nwanyị ọma onumekene gị kaja nwere ekenelụ gị ya bụ Chujewu nwanọka nwanne m ma mụ enwere mọya eneni enwe ito menye ọkụ eneni enwe ito gbanye ọkụ Chujekwu n'ọka mụ enwere mana m mekene gị onye ọma Chukwu ebuka nwanne ọka nwanne m agadi na-agba mbọ dogwe Chugozie gị onye mịata obodo m Chukwu ebuka ịbụ igwe 40 million Chugozie gị egbe ejelu mba gaba n'iru na ị ga-arala oke gị n'ata ife ọma dị agwụ agwụ ibe iji mụọ gị egbune gị ọnụma Chukwu ebuka ịbụ mpa ụmụ eji mee
ya mma kedu maka ada Ugomma ada Ugomma ada dị ọra mma Ifeọma dị agwụ ice Ifeọma dị agwụ Ifeọma dị agwụ ụmụnne Ifeọma dị agwụ Ifeọma dị agwụ ụmụnne Ifeọma dị agwụ ka nje bụla ekene ahụ kene nwabụ nwanne Chidokwe onye ọ na-echado nwa Chimeleze na okolobịa gawa n'iru ebe gị na ọnwụ ga-abụrụ ọcha egbuo Ifeọma dị agwụ ife iji mụọ ga-egbukwe nne gị nwabụ nwanne abịa ma ya ka na-azụ n'otu ọcha ya ka iji garịsị ụwa niile nwabụ nwanne Ifeọma dị agwụ odogwu ịbụ akwụlụ n'ugwu ezi ọhịa aka m ọ dị na isi Ifeọma dị agwụ ije wes Ifeọma dị agwụ Ifeọma dị agwụ Ifeọma dị agwụ Ifeọma dị agwụ